Ndị Igbo ekele m ụnụ nke ọbụla onye chiri ya zere. Achọrọ m itinye ike n'ọnụ na ihe a na-akpọtụ n'iru akwụkwọ ihe gbasara Chigbo, Mathias waja. Achọrọ m itinye ike n'ọnụ na nkenke ma aga m ayọ gị biko ka inyekene m nye m ntị gị ka ị nụrụ n'obi m chọrọ ikwu. Ma tutu m na-ekwu ihe m na-ekwu, biko achọrọ m gị ime ka ndị niile m kpọrọ ahụ ugbu a ka unu mara na anyị bụkwanụ ndị Igbo. Ofu ihe jikọrọ ya ọnụ, IGBO. Ọwụhụ na mberede na Chineke mere na anyị ga-abụ otu bụ nwee na-azọ Igbo. Ọ bụkwa na mberede mere o ji abụ ekwoso Igbo kwenu, anaghị ekwu Kristian kwenu dịka Chigbo na-ekwu. Ọ Igbo kwenu, onye ọbụla ekwe. A na-ekwu amaala kwenu. Mana mama ihe ọ ga-eji wee na-atọ nwanne m nwoke bụ Mathias ụtọ ị na-eweta mkpọrọmasị nkewa n'ime ndị Igbo n'ihi okpukperechi. Okpukperechi a na ọ na-ebu agha megide. Ọ okpukperechi a ka ndị nna nna anyị ha megidere wee ha dị anyị over to us. Etolitere o mere vidio na-erespond to Chigbo na Chigbo mara na ndị dọkịta niile ahụ zara Okonkwo Okeke na ha wụ ndị omenala. Ma ya chefukwa ya nwa aha ya wụ Mathias awụghị omenala. No matter na ọ na-achọ ịgbalị ichenji ya, mana ọ Mathias. Onye ahụ zara Gabriel Okonkwo, gịnị kpotere Gabriel n'aha ya? Ọ nye ndị nna na nna anyị natara mgbe ochie wee nyefee anyị n'aka. Christianity na-ebu agha. Abịa n'ala Igbo na Christianity nwee 80% of ndị Igbo ọ Christianity ka ha na-asa ka awụ 80%. Kedu ihe mere omenala ji wee gba nkịtị, Christianity ji wee karịa ya n'ala nna gị n'ala Igbo gị? Mana ọ bụghị ebe a ka m na-achị ga. Achọrọ m enwere ilulu bụrụ Chigbo tọrọ m ụtọ. Ọ sị na onye nwere otu anya ka a na-agwa okwu ya, sị mgbe ọ tụrụ m eje anya ma abụọ ahụ ya aga m ekwe. Ụnụ hụrụ na ọ maghazị na ofu anya ka o nwere. Ohe mmadụ Mathias bụ. Ma achọrọ m ịkọkọrọ egwu otu akụkọ ahụ ihe mere etiti nwoke na-akụ egwu na ofu onye okpukperechi bara n'isi. Onye a na-akụ egwu na-akụ egwu ụwa dịka onye okpukperechi na-akpọ ya. Nọ na-akụ egwu ụwa, egwu ndị rụrụ arụ, egwu ndị mmehie. So onye a na-akụ egwu akụpụta otu egwu mara mma iji wee maa atụ. Ha mekengere gema iyegeye iyegeye iyomoyomo iyomoyomo iyeleyoyomo iyeleyoyo. Egwu a hitiere nọ. Ọ bịa na steji kwụọ ya, onye ọwara akụ aka people na-alaiki ya. Bọọlụ bịara ana ego nwee millions of money. Onye nke sikwa na-ewe onye okpukperechi Kristian maọbụ onye okpukperechi bara isi na-akọ ya ọnụ na ị na-akụ egwu ụwa, egwu ndị mmehie, ị na-aga ọkụ mmụọ na-akọ ya ọnụ na akụkọ egwu n'onwe nke ya. O rugo na chọọchị, ọ na-achọ ka ọkụ egwu ga-eme ka ndị mmadụ tọọ ụtọ. Ya na-akụ egwu ga-eme ndị mmadụ ṅụrị ọṅụ. Ya ebidokwe, anyị ga-ebuli Chimelu onye nwe m, Igbo Chimo onye nwe m, onye nwe m, onye nwe m, onye nwe m, onye nwe onye nwe m, onye nwe m. Ya gụọ egwu a, evri agbabịa gbasa etoro ya. Ụfọdụ agbarụọ mpi na-asị ya egwu ya na-agụ eche ma wee kwuo onye ụwa gụrụ ya, sị ịhụ na etinyere onye nwe m, etinyere Jizọs Kraịst. Ọghọọla egwu dị mma. Ihe a bụ ụdị ihe Mathias na-eme. Isi na ị na-eme omenala gị were egwu chọọchị ndị rụrụ arụ, ndị na-egbu gị, ndị fake, were egwu ndị fake, were metọdụ ndị fake, were omenala ndị fake, were okpukperechi ndị fake, just were gị tighala ya Chukwu Okike, tighala ya ndị egede ndị mbụ gị fili na ọ dịzi mma. Egwu ndị ahụ ihe ahụ fake the God of the Bible ahụ a na-agụ ejikwa egwu gị wepụta ihe the God of nke egede. Why can't you be original?
bụọ abụ gị otu ahụ ndị egede mbụ na ndị gbuchi agụ ya. Ndị omenala iwu mbem ọnwụ gị were egwu enwere egwu ka m hụrụ na vidio ya anya bịawo eze ya sị ndị egede na ndị mbụ anya bịa ele ụdị ara dị ihe the same egwu just ihe ndị egede ndị mbụ gị file na imegezi omenala isi ọ dịkwa Mathias mma mgbe o doro anya na Mathias nwere ihe na-enye ya nsogbu sorry jụwa m isi ọ dị o dogo anya mana ebe m na-ajụ ndị a na-efolo ya mmadụ dịka waja bụ ya n'isi ọga ị na-echekwa echiche waja ị na-erizirikwa ihe a na ihe ihe ndị ụka n'ụsụ na-adịghị mma ka ọ bụrụ na-eme just nyere ije chenji aha mmadụ aga bụrụ simenti Dangote gote ya dọpụga ahụ Dangote maa ya omenala n'elu gwaza na ọwụhụzụ Dangote simenti. Ụmụnna waja ịhụ ha ihe a n'ụdị a ị chọrọ ime omenala asị ị ga-agadara pipụl hapụ gị ị na-akụ aka ka chọọchị hapụ gị na-akụ egwu ka chọọchị were onye ọbụla na-atụ nzu. Mathias ị na-aba mba na a na-akụziri ụmụ anyị Baịbụl European Baịbụl na ịkpọkọrọ ụmụ anyị ịchọ kama ị ga-eburukwara na-akụziri ha otu esi arụ amplify otu esi arụ pant otu esi arụ ihe ndị ahụ isere anyị ndị Kristian gị kpọrọ ha na-akụziri ha otu esi ete nzu. Biko ụmụnna ka m jụọ ọnụ kedu ebe ite nzu ga-edogo ụmụ anyị in the next 50 years? Gịnị ka ite nzu pụtara? Ite nzu pụtara nsọ, ite nzu pụtara nke a ha mụtachara ite nzu pụtara nsọ. Kedu ihe ma ndị China na-amụta ha si arị elu otu esi aga fly na aeroplane arụ manufacture gị na-akụziri ụmụaka anyị otu esi ete nzu in the next 50 years? Kedu ebe ụmụaka na-aga? Akwa iwu dibịa anya nzu ọkwa ihe ọhụụ ihe na-akụziri ụmụaka Mathias. So ị chọrọ ime omenala mewa na ya emewa ya doo anya niile eme omenala de gị bụrụkwe ndị feki ahụ bụrụ ndị rụrụ arụ bụrụ ndị na-egbuchi ya community ya family bụrụ ha na-eme ewere ja pattern na-eyuzu ya. So bro Chigbo ịchalenji with Mathias wo waste of time because mmadụ na onye na-enweghị onye kopụrụ ekopụ adị m niile ebe eme challenge. Onye m ji na-emedi video waja I love that guy. I like him. Sincerity ya o ji na-efolo onye na-amaghị ihe. That is my him not worried about him. Iwe onye eziokwu. But eziokwu na onye a na-eme ọwa eziokwu na mmadụ were simenti Dangote kwarịa ya dee ya ahịa ọzọ the same simenti nọ n'ime the same bag na ihe de dee ya aha ọ gwara ya chesa ụzọ eziokwu bụ waja gị were na-aga emepe anagwa the next Bishop of Ghana. Ihe ọ na-emekwa ndị ụfọdụ biko leave a church ahụ fake. Don't follow the line of fake. Do your own. Be original. And people follow you with originality. Owu gị were kwa egwu ndị fake egwu ndị God how killer egwu ndị God how ihe niile gị burukwa na-aga tinje the same thing na David that is how one fake now. You are telling us it's not fake. You are only faking the original. Mathias is faking the original. So be very careful of Mathias. So bro Chigbo gwara gị si ihe o kwuru bụ na-esi na anaghị anyị na-enye olive oil. But gị tụọnụzie na ndị nne doctor wụ ndị omenala already na irigo the 10 million. How did you eat the 10 million? Ọ sịghị that na ndị niile abụ the doctor wụ Christians. Gị were arụwarịwa ya ndị niile gụwa na onwe gị kwana ịwụkwe Christian but gị na Mathias. All the same thing. So ị chọrọ ịza okeke zazi okeke njaru ọwụ gị raza oke mana ha gị okeke Mathias take it easy. I wụ ndị Igbo nwanne onwe ihe ga-eme taa mụ hụ ihe ọma ga-abịara Mathias mekpuchie ya mgbe ọbụla m dị ready a na-eme business with him ma m na nche ịzụ ala ma ike sị ya ma ọzọ pụtara m otu 911 I can do it with Mathias any day despite whatever na-akọ iri mana ya nwa n'onwe Igbo a mana nwa ihe business ọ ga-achọ ka m na-eme ọ ga-asị mba. That is why onye chọọchị bịara ike ọ gụọ ya ọrịa ha jụ ala Igbo omenala Igbo wo egbe bere ugo bere
nke ọbụla si ibe ewere nkwukwa ya ọ ya omenala nke bụ ụzọ eziokwu ọ bụghị omume ala nke na-eweta ka igbuo ndị kristian ndị na mmadụ ekperechi ndị gboo nọ mgbe ndị gboo nọ ndị na-ekpere okpukperechi ha nọ ha bịara ndị Igbo nọbatara ha onye ọbụla na nke ya ahụ na nwoke ji nwaanyị abụọ na atọ n'ụlọ ya ụmụ nwaanyị abụọ na-aga chọọchị nwoke anaghị aga chọọchị na otu nwunye ya ana ha biri n'udo na-enweghị nsogbu ọbụla bedele ihe mere nke Mathias ji pụrụ iche ahụgo nwoke ji ụmụ nwaanyị ole na ole ndị na-aga chọọchị ndị na-aga difrent gị nweta shibiri n'udo ha lụọ nwaanyị onye afịa onye omenala ihe omenala si ukebere egbebere ugobere nke si bụ egwara nke kwa ya na ihe omenala bụ ọ bụghị kristian bere gị si ha nwụchia ihe ọzọ nne m maara gbabata Mathias is a strong coward onye ụjọ vidio niile ọ na-eme ịhụna nga o metụrụ ya megide ndị muslim ịjụọ ya sị na muslim a na-ekwu na Muhammad na-agwọ ha ọrịa mana gị chefuo na ọgwa ndị muslim tụnye ala Naijiria n'iyi badroad ndị ahụ ị na-ahụ enwere ndị muslim enyere demon ha erie ya nwaanyị na-eme vidio kọtọwa ndị muslim ka ha fụọ gị mma n'olu ịma ihe ime ị na-azụ agbara ọsọ ndị gọọmenti kwuru na ha isi ndị gọọmenti wụ Chineke anyị hụrụ ugbu a na Imo steeti na-abịa mba na ikwu na ha deweghị ọnọdụ yes ọ ha ochi anyị nwere ugbu a den kọtọ ọnụ ha ndị chi ha anyị nwere ekwesịghị anaghị enyere anyị aka arụ ọrụ ahụ ikwesị na-akọtọrọ ndị gọọmenti ikwe ha akọtọ ha bikọs ị na-atụ ụjọ ha egbufuo gị na-akọtọzi ndị kristian gbara nkịtị bọta oge ga-eru a ga-eche njikwere gị aka a ga-agbanyere gị fim Mathias ị gaghị akọtọ muslim ịgasị ma ha ga-afụ gị mma ị gaghị akọtọ gọọmenti wụ problem aka ji anyị isi na gọọmenti wuchi anyị then ị nweghị ike imepe ọnụ kọtọ ha gwa ha kwu ihe ha na-eme ụzọ gị kọtọ kristianity bịa mee protest ka ha bịa mezie ya obodo China ndị kristianity mere protest ndị China ji wee dị mma obodo Amerịka obodo ndị anyị na-emepere emepe Japan ndị mmadụ mere chọọ ndị okpukperechi ha ma kristianity mere protest ha ji mezie ya answer is no gọọmenti ha meziri ya echewe ha protest so why will you wait for protest na Nigeria ka emeziere gị ụzọ Mathias isi dụtụkwara gị mma ka ị nọ gị na-ekwu ka onye echi ekopụrụ ịgba moto hodọpụ jide gị gị riko gị were vidio ọ dị kristian ha na-ekpere Chineke ara ga-agbakwa gị ka afụ ka ebe inwe arụ ọgbụgba achọghị m ikpe ọtụtụ okwu but Mathias you are so ị na-akọ mgbe ị na-akọ aja the next one I may respond to no I may take time respond to no I don't video here I'm not doing challenge with Christianity no Christianity is one religion that doesn't fight for it Chineke na-alụrụ onwe ya many different narrative people na-hold one did I go ka akụzikedere some people ihe maka ndị chọrọ ịmụta ihe from ihe nonsense ndị agha kwuru ka ha mụta ndị na-achọ ọkwa ịmụta feba n'ọhịa ka m jide otu a kudo Chukwu chiara m unu niile Igbo niile bụ ofu anyị nwanne ka ha wepụrụ mkpọrọmasị na iru otu na nkewa na iwe na ọnụma ka ha wepụrụ ya n'obi ka ala Igbo baa anyị niile udo dịrị nọ aka m bụkwa Jovika na-asị nụ ka emesịa nọ Jovika TV in all social media platforms, Facebook and Twitter, YouTube and Insta Anchor. Truth must be told, Sogi Brodibia or Pastor, or kwa television with the truth is what you ask for. This is Jovika Television. Jovika Television, poised to reach you with the truth.